ekenekwa m ọnụ Igbo bụ Igbo ka onye chiri ya zerokwa ma nzezere ibia. Ezinwa Anaedo na-etu n'afa ụbọchị taata bụ ahịa Eke. Anyị na-ekene chi Eke, anyị na-ekene mmụọ nwe Eke, maka na ụbọchị niile nwere mmụọ nwe ya. Ịghọtago? Ụbọchị niile nwere guardian angel ma ọ bụrụ ndị ọcha. Ya na guardian angel nwe taata anụ afọ ya bụ Eke, chi nwe taata afọ ya bụ Eke. Ịghọta? Ma na anyị na-ekene ya na Eke ya eketara anyị ife dị mma. Ezinwa Anaedo na-etu n'afa chi nọsọ ezi mmụọ Akajiọfọ Ogwurudu. Anyị nọ n'okwu Ogwurudu tata bụ Eke. Ebe a ka ọfịs anyị na-adịwa mbọsị Eke ọbụla. Na-anabatasị ndị mmadụ, na-etidorukwanụ ha ọfọ, na-ekperụ ha ekpere, maka na onye ọbụla nọ n'ọgbọ na-eme ife, o nwere ihe na-ekpere ya egwu. Ịma na agwara m ọnụ si na nwoke ọbụla nọ kwesịrị inwe ihe o ji wee biri, kwesịrị inwe ihe na-ekpere ya egwu, maka na odogwu anaghị anọ na nkịtị. Ịghọta? Ma nwoke ma nwaanyị. Ọkwa na onye mara ebe o si amara ya. Ofu nna m ochie na ide mmiri si n'ụzọ ife na-echekwa nwoke ọ sị na ọwa ọgwụ na ego. Ma mụnwa na-ekwu sị na ọ bụla ọgwụ ọ mmụọ and then ego. Mmụọ na ọ bụla ọdụsụsụ ego nọ ife ahụ Igbo kpọrọ akụ na ụba. Mmụọ nakwa akụ na ụba ọnya na-echekwawa mmadụ. Nyaahụ na mmadụ kwụsie ike. Akụ na ụba does not include only money. Akụ na ụba include a lot of things, including money and other things. Eji wee kpee akụ and ụba, akụ ụba. Ịghọta? And mmụọ. Mmụọ. Mana na-ekene ọnụ tata asị m ka anyị were obere ohere ka anyị kwuo okwu maka one of the deities nọ n'obi a n'okwu ugbu a. One of the deities ogwugwu ji alụ ọrụ. Ogwugwu ji alụ ọrụ. Abịa n'okwu ogwugwu ebe a wee nwere about 14 deities nwere physical designated altar n'obi a. 14 ka ha dị. A lot of others, but on ndị nwere a designated physical place asị na ebe a ka a na-enye ha oke. Isaida na ọ bụ mmadụ ji aka ya wee wepụtalụ ha n'ebe a ka a na-enye oke, ma ọ na mmụọ ji aka ya gbaa afa sị na ebe a ka ị chọrọ ịnọ were eri oke. Gbaa afa sị na ebe a ka otu mmụọ si agba afa sị na ebe a ka ị chọrọ ịnọ eri oke bụ by ipupụta dia, i manifest there with physical something, like ukwu isi. For example, akpụ. Ebe a na-enye akpụ oke wụ akpụ ji aka wee chuzie wee puoro onwe ya dị. Ọ dị na mgbago ebe anyị dị anụ Ngwu. Jikwazi aka wee họrọkwazi si na ebe a ka ị chọrọ ịnọ were eri oke. Ọ bụrụ mmadụ hụ ibedu ya dịrị ọta ọnya ji aka wee chuzie ya ọta. So otu a ka ọ dị. Mmụọ ndị ọzọ mmadụ na-eji aka adọlụ ọta ma adọlụ ana bụ ihe dịka okwu ana dị ebe niile, mana abịazie mmadụ ejizi aka ruo njizie si na ebe a bụ altar of this ana niile. Ịghọta? Ka mmadụ ji aka ya were, but that does not mean na mmadụ hibela ana. Na mmadụ bịazi wepụtazie altar, createzie altar, just like agwụ. Anọ m n'iru agwụ kịta. Agwụ bụ mmụọ ana, ọ nọ na ana already, mana mmadụ bịazi wepụtazie si na ebe a ka ya nọ were. Ịghọta? So ịghọta ndị iche between mmụọ ji aka ya wee choose ebe ọ ya anọ eri oke ndị mmụọ dị adị na ana already, mmadụ jizi aka ya wee bịa wepụtazieri ya n'ọta. Like ndị ichie, ịfụrụ ndị ichie ọ n'iru fa ka nọ ebe a. Ndị ichie ọ mmadụ ji aka ya, like ọ mmụọ ji aka m were si ndị ichie oke na ebe a ka ya nọ were enye ụlọ oke. Onye a na fa anọghị ya na kwa ịfụrụ ya n'azụ m ha ịfụrụ ha. So ihe anụnwa bụ mmụọ ana, naturally they are naturally there. Ịghọta? I'm not talking of alụsị.
ma ọ bụ ọgwụ mmadụ gwọrọ. No, those ones are different. Yeah, energies that are there on themselves, but mmadụ bịazie wepụtazie altar. So Ngwu so na one of those deities na-eji aka ya were ewepụta altar ebe ọ chọrọ ịnọ. Ngwu na-eji aka ya akụba onwe ya, ọ bụla mmadụ na-akụ ya. Ịghọta, akpụ na-eji aka ya akụba onwe, ọ bụla mmadụ na-akụ ya. Ụdara na-eji aka ya akụba onwe, ọ bụla mmadụ na-akụba ya, na mmụọ ndị ọzọkwa. Ma ọ marakwa na ebe ọbụla ụmụ oisi dị aṅaa na-ekwu, like ọjị, like ngwu, like akpụ, like ebenebe, ogris na ihe ndị ọzọ. Ụmụ oisi a bịa they concentrated in a place, in a given place. There is every possibility na ogwugwu nọ there. There is every possibility na ogwugwu, nne nwaanyị ogwugwu nọ there, maka na ọnwụ ya na-achịkọsị ụmụ niile a were apụta. Ịghọta, nnukwu nwaanyị ka ọ bụ nne mụrụ ọmụmụ. Ogwugwu nyanwa na-achịkọ ihe a niile ewe ụmụ ya, ma ngwu, ma akpụ, ma ebenebe, ma ụdara, ma ọjị. Ịghọta, ma kele afọ ọgbụ na-eche ndụ, na egbu, ojukwu, and then other enwekwara other secretaries people na-ada echeta. Ịma na ụkpaka so na one of the secretaries. Ugbu a nwere ụkpaka gbawulu enyi, ụkpaka o ji eje ọgụ. And then ka ekwe ọzọ ndị mmadụ na-neglect kwa ojukwu, akwa ojukwu. Yes, it's one of them. Then ugolo. Ịma na ugolo sokwa na akụrụngwa mmụọ jikwa alụ ọrụ. Mmụọ ọna na-akpa ike ama ya mmụọ no nonsense. O nwere ihe ọ na-asị na mmụọ anụ a bụ mmụọ no nonsense. Mmụọ no nonsense, mmụọ ọgụ, mmụọ ike. Fa na iruo na befa na India na-agbọfa na okwufa, most likely ị ga-afụ ugolo. Like ugolo dị na nwere ugolo. Ịghọta, o nwere ugolo ji akpa ike, ugolo ji eme ndị amoosu ịwa. And then oisi ndị ọzọ. Ịma ndị a mkpọrọ afa na sometime ịmago ndị nkụzi ọdịnala bịa na-akpọsị secretaries, fada akpọ these ones mkpọrọ afa. Ha dịrị ka ya anụ ka ha kpọọ ụkpaka ma ọ kpọọ ugolo, but these are also akụrụngwa. Ịghọta, ngwa agha, ngwa ọgụ, ngwa ọrụ ogwu ji eje. So ebe ọ na-efulu all these trees ọ bịa concentrate ya. Ịghọta, most likely ogwugwu nọ there, maka na ogwu na-ejikarị ha wela manifest, ọ ụmụ ya ka ha bụ. So anyị na-ekwu okwu maka ngwu so na one of those trees na-eji aka were epulu onwe ọ bịa ọ manifest ya, opuo. And ebe ọ na opulu ada egbu ya egbu. Ada egbu ya egbu. Ka m gosigodo unu picture ngwu da ebe a ka ọ nọfugodo. Ọ na-afụlọ isi a, nnukwu isi a, ọwụ ngwu. So ka ije nnukwu ya ka ọ nọfịa. Ose efolo bụ ngwu. Ọwụ ngwu. Ọ nnukwu isi. Ọdọ ngwu dị na okwu owu ebe a nọ buru ibu. Sorry, ọnụ ma na ọbụla iru mmụọ niile na ebe a ka m egosi ọnụ, so I have to put the camera down. So enwekwala ngwu ndị ọzọ. Ife atụ ngwu dị na okwu owu ebe a nọ buru ibu. Ọ buru ibu, mana the big ones a na-afụgodo anya kịta anyị agụtagodo 1 2 3 4. Na ị chọrọ ịfụ m? Onwe ya dị ka ego ole? Okay. Ka nye zuo 1000, gote zuo na ife biko. So
Ngwu riri nne ebe a, and ọ gosi na Ngwu is one of the major messengers or mmụọ Ogwuru Udunu ji eje. Then Ngwu bụ mmụọ na-display carry masculine energy. Ịma na ọkwanụ ka energy si behave ka a na-esi welu ascribe gender to it. We ascribe gender to spirit entities based on their behaviors. For example, na akpọrọ ogwugwu nwanyị, nwere ihe ọzọ ọ bụ na abụọ na eji ịma na nwanyị na-adịwa fruitful, fertile, childbearing. Like mgbara na ogwu na wọpụta ọchịkọrọ ụmụ. Ogwu na ọ dị ka ede bala ọfịa pụtawa chịkọrọsi ụmụ ma ndị ọkwọ n'azụ ma ndị ọchịkọrọ. Ịmara otu anụ wee ede si ada, ịma na ịkọ ede na ana nne ede, emechaa nne ede ahụ amụta ụmụ ya akwọrụkwa nwa, then ụfọdụ nwa ahụ akwọrụkwa ọzọ. Arị na-akọta ede ị aghọta ihe m na-ekwu ọfụma. O nwere ede ya abụpụta otu a ya onwe nwa o ruo like up to nwa 5 attached to the main nne, ịghọta. So otu anụ aka Ogwu na-adị, ọ na-achịkọsị ụmụ. So she display more of feminism, feminine energy. And then Ngwu, ihe eji asị na Ngwu bụ mmụọ nwoke bụ ọ na-edisplay ihe nwoke na-eme. For example, Ngwu ịma na-abịa n'ọkpụkpụ aka, physical strength, ọ nwoke. Mana ụmụ nwaanyị ike ha na-akacha na mmụọ. Abịa n'ịnụ ọgụ kịta asị na ọka na-achọrọ ndị soja si ya eje ọgụ, ụmụ nwoke ka ya akpọkọ. Otu anụ aka ọ dị Ngwu. Ngwu bụ mmụọ ọgụ, ọ mmụọ wọ, ọ nwoke ike ka ọ bụ, ọ nwoke ike. O nwere ihe onwe ha, o nwere mma, o nwere anụ ike, o nwere egbe, o nwere ihe niile eji anụ ọgụ. Ịghọta, ọ mmụọ ya bụ onwe ka ihe si wee dị, nyanwa ka a na-ezipụ ka o jee ọgụ. For example, mmadụ nwere ike ịbịa n'iru Ogwu kịta anụnwa, ọ bụla onye a na-anapụ ife n'ike or something. O nwere ka ọ bịa n'iru Ogwu were ọjị, ọgọdọla Ogwu na ọka Ogwu jenụọrọ ya ọgụ. At the end of the day, o nwere ike Ogwu ewelu dị ọrụ nye Ngwu ya, si ya Ngwu mgbajewe. Onye ya approve, and ka Ogwu na-enye approve ka udo udie na-emekwu approve. Nne na nna edigo nwa, si ya mgbaje gbalie, ọ bata ebe a ihe ọ ya agba ya adị ife o were onye ike na mgbe na egbe Ogbu na igwe ihe ọ ya egbu orịagharịagha. Ngwu ọkwa ọnụcha ya nata otu a nwoke isi kodo, ife ya ọbala eju ya n'alụ anata ọsị yes, ọbara niile ajụrụ m n'ahụ evidence ndị niile m gburu. Ndị ada anụ ndị sị na ada ata ntịpa ata. Don't mind me. So Ngwu bụ mmụọ ọgụ, ọ bụ mmụọ inwe ike ịgbakwu for protection. Igbo ji wee sị na ọmụmụ egbu Ngwu onye ike na mma ama ndị ya nke onye ike na mma ama ndị nata gị nkọ, maka na mmụọ ị na-anụso ọgụ karịrị gị. Onye ike na mma gị ga-adị blunt immediately before him, maka na nke ya ka dị sharper than your own. Ịghọta, igbue 1 ogbuo gị 100, and one ahụ igburu yourself ọma mba, mana ofu na 100 ahụ o gburu gị ya emerụ gị ahụ. Ọ mmụọ agha, mmụọ ọgụ. Ifesike ike ịgbakwunu Ngwu
asị na ọ na-awụ ọsọ chụọ nwoke agbakwulu ngwu maka na nwoke enwe ibia ịghọta nwoke enwe ibia ọsọ chụọ gị nwa bụ nwoke gbakwulu ngwu nwoke na nwoke reason ịbịa so my friend onye na-ala nsị ahụ o ji abụọ na ọsọ chụọ nwaanyị ọ gbakwulu akparị ọmụmụ ọdụ ọmụmụ okwu Igbo ọsọ chụọ nwoke ọ gbakwulu ngwu mana ọsọ chụọ nwaanyị ọ gbakwulu akparị ọmụmụ akparị mmụọ nwaanyị mmụọ nwaanyị so ngwu na-alụkwa ọrụ ndị ọzọ apart from protection. Ngwu na-enyekwa aka ịgbakwurukwa ngwu maka ịgwọ ọrịa ọ ya agwọkwa. Ịma one thing with all this mmụọ bụ na onweghị mmụọ na-ayị naanị ya nke ọ naghị alụ ọ ya enwe mmụọ ya na-eyi arụ ya. For example, ugbu a kịta na o nwere okwu ihe ebuteli o wee kesi ihe ebuteli ya ọ bụla agwụ ya ka ọ ya agwa ya ji alụ ya ekele ọrụ eke nwa kesi ihe ebuteli ya o were enye ndị mmiri ya wee je lụọ nwa kesi ihe ebute o buru ebujarụ ndị ichie na obifa ndị ichie ekpewezi ikpe nwa okwu ihe ebuteli ya o buru ya jee nye di ya udo okwu onye mpịawa azụ udo disciplinarian obu nwere ike na-asị akanya udo apịara ya na mmadụ isi udo ọ disciplinarian ka ọ bụ the father of the house ọ dachi ịmara otu agha bụ ụmụaka na nne ha nwere ike nọrọfa na-ezuzu nne ya si ya mee ihe I say, Mommy, I don't have the strength. Mommy, leave me alone. Mana nna jela na bata so anyo ya enewe otu anụ he will also ije. He will also ije. E gbara gị ife okwu you need ka okwuo ya ekwuo n'ọnụ maka o wee ka okwuo ya n'ọnụ ụtarị eso ya ozugbo. Ọ udo. Eji wee sị na nwata ju owu. Ọ ṅụrụ udo. Ọ ya kalụ gị mma na ịṅụrụ owu da na ịṅụ udo. Maka udo ya apịawa gị azụ udo adịghị eme ebere ma ịwụ mmadụ ma ịwụ anụmanụ sef ma ịwụ mmadụ ma ịwụ anụmanụ udo anaghị eme ebere. O nwere ife udo ugwu ebe anụmanụ mere wande tọrọ m n'anya mana mụ afeelu na o ji ewere ugosi sampụl ka onye ọ na-akpanyere onwe ya ugwu so o nwere ofu ọkụkọ bata na ma mmụ osi esi ka ọ bụ ọkụkọ owu mana dị ọkọ nọkọta bido kpawa aghara ịghọta ọ bịa n'iru the main altar ugwu ebe a na-agbasasị ma nzu ma edo ma ọjị dị ebe a na-agbasasị everywhere mụnwa na onwe m nọ hie dade nchụcha ya o mekakwa bịakwa nwee si ya ọka nwetụrụ mmụọ na-akpa gị nchụọ ya nke ikpeazụ nchụrụ ya o wee pụọ wee jezie n'ebe udo dị ọ dịka orukwa n'iru udo dị n'iru ebe anyị mmegosi ụnọ iri ya o wee ruo ebe ahụ udo dị wee bidokwa bụọ akwa dị ọjị na nzu onye anyị mago iru ọta ebe a na-enye udo nke ebe ahụ ọ bọwakwa ọ bụọ ya ọ bọrọ ya bụọ the next na afụkwara ọbụdị ọkọ ji nnọọ aka ya wee nakpuru maka udo akpụrụ ya asụ nwoke ji oji ebe ahụ akpụrụ ya o wee nakpuru n'ọnda dị udo nọdụ n'okpuru ebe ahụ nwụọrọ onwe ya instantly nọrọ ebe ahụ nwụọ udo seri ya ozugbo udo seri ya the same ọkọ bịa n'iru owu ebe a bịa bọọ nchụọ ya ọ bịakwa ọzọ bọkwa nchụkwa ya o nweghị ihu owu merie mana o jee n'iru udo ozugbo bọọ udo jiri aka arrest ya nọrọ ebe ahụ nwụọ ọsọ mbọdị gbaziri m sị m na o nwere ọkụkọ nwụrụ n'udo nje ọ bụrụ dasịa m ọkụkọ ahụ si oke na udo
ude ji n'aka treat ya the case nhapụrụ ya ebe ahụ nnọọ nhapụ ebe ahụ ka ọ nọzi wee leka ihe ahụ sampụ ife ọ na-eme mmadụ onye ada anụ ife udo abụlọ mmụọ eji etiple ịma nwata nwere ike iji ala nne wee tiple mana nwata jee laa n'igwu egwu jee na-akpa ụmụnne ya enwe ihe ya eso o wee bụrụ ya ụmụ nwanyị na-adịkarị obi ebere ya ịmago nne na nwa Igbo ji wee sị na ụkwụ ọkụkọ ụkwụ nnekwu zọrọ nwa ya aya egbu ya n'agbanyeghị no matter how hard-hearted the woman is onweghị ka that motherly love on the child is there mana nwoke sendịrị ọkwa go nwoke ya asị gị taa onye amụghị iwe eziokwu ịnwụgodo tata echi ọmụtakwa ọzọ ihe ọ ya agba gị nna ya asị gị na ya gbuo gị echi ya tụwa nwaanyị ọzọ ime ọmụtakwa onye ka gị sef mana nne ya asị mba na nwa dị ya mba si biko si egbuna ịghọta. So I just describe certain qualities of masculine energies. Mana ụmụ ihe anụ abụcha energy abụchakwa na-abịa na-akpọ ya mmụọ. Ihe bụ mmụọ n'ọnụ oyibo bụ energy, you know, and energy varies. Energy niile anọchara the same frequency, anọchara the same vibration. You know. So Ngwu is a very powerful deity. Ngwuru ọbụna Ngwu na-echekwa ngwuru ọbụna ngwu na-echekwa o na ngwu ahụ n'ọrụ na-enye ya oke ọ dị active mma niile nọ na ngwuru ahụ were wee kpọrọ ife ọ na-afịara ife ike ime na naratu ngwuru bifo ife ike a na-abịa sef ngwu a akụchapụrụ ya ọ na-agba ọgụ taa ụjọ anaghị atụ gị ije n'ebe ngwu nọ si na ijere izu ori ma ọ na ijere ịgwọ nsị na aja ka inye na data ana Ngwu will arrest you instantly. Ngwu will arrest you. So it's a very powerful. Ngwu na dịka akwụkwọ ya na-eje dịka akwụkwọ ụkpaka mana ọ bụla ụkpaka. Akwụkwọ ya na-agba kelekele ka ụkpaka mana ọ bụla ụkpaka. Mana Igbo sịrị kama ihe egbu ngwu gbuo ụkpaka. Kama ihe egbu ngwu ma ọkwa na ụkpaka ọkwa another powerful deity on its own. Ụkpaka mmadụ otu anụ ahịa awa ọgba akpam ọgbaba ọfịa otu a ka o si agba mmadụ isi n'ọfịa. Ụkpaka ụbọchị uru ugbo nna m kọọrọ m otu ogwu ji wee were ụkpaka ya wee mee ife kpaa ike gboo ụkpaka ogwu ejiro ya egwu mana o mechala ọ dịka akwụsịzịrị inye ya oke ọ nka m batakwa n'obi a ka m bidoro pa nyewe ya oke sụchasịara ya iri ebido nyewekwa ya oke ịghọta o nwere ka ihe ya esi wee dị otu a jee n'iri ya ebe ahụ were ọjị were ofu uriom gọrọ ya ọjị makwere ya uriom mkpamkpa akpawa ife dịkwa onye sị na mmụọ adịla onye awụta ata ị na-egwu egwu you dey play ise na ife adịlọ jee mitigodo aka bụ ọfọ mmụọ ma ife ọ na-eme na ya bụ mmụọ ya na dị mmụọ nọ n'isi ya na-agbakọ Akajiọfọ akọdịga experiences ịma kemgbe m batara okwu ugbu a experiences mụ na mmụọ niile na ebe a na-enye oke. In fact ọ bụrụ na before na m na-enwebu obere doubt about the efficacy of all this mmụọ mana ọ bụla ọzọ kịta mmụọ agbaigolu m fim mkpete fancha niile all of them. Oge m batara n'okwu ugbu a ọ dị about mmụọ 9 or so or even 8. Yeah, about mmụọ 9. Ịma mgbe ahụ na ọ dị 14 now. Ọ dasị mmụọ ji aka m na-agba afa ma ịgba afa ma ozi m na-enweta n'onwe m na nlọ wee bido na-establish altar for ndị ọzọ. Ọ ka nwekwara a lot of others so
mana ndị patagoli ife jirikwa aka m hazisi alfa ka nka m batara ka m haziri ndị isi ọnọdụ ndị isi enwebụla ọnọdụ hia fe enwebụla ọnọdụ hia nke a m batara ka m haziri ọdọm ya na ogwe ọdụ bie gboo but at a time amaghị m ihe mee mana nke m batara ka m wechi atakwara ya and then mmụọ ndị ọzọ ị nọ na mmụọ otu a ịbụrụ Akajiọfọ anya lụrụ ana mmụọ ị nọ n'obi ị na-enye nri ị na-agwa okwu ọ na-anọ ga na-ezigo ozi ọ ga na-ezigo ọ ga na-enye direction gịnị ya esi wee na-aga ife a na-adị mma. For example, ị bịa n'ọla ifte a na a lot of people ya agwa gị na kemgbe Ezinwa batara n'okwu ogwurudu ka ife dị iche batara and that is actually what it should be. When a conscious soul is in charge of a system, it will reflect. So ọ bụrụ na ị nwere ngwu na abụọ ma ọ bụ n'ikwu nne gị eji na-ewere egwu ifesi ike gbakwuru ya bụ ngwu bụ mmụọ ọbụla alụsị ọbụla ọgwụ agwara agwọ ọ mmụọ is one of the guardian spirits of an Igbo ngwu. Ọ bụrụ na unu nwere ngwu na abụọ eji na-ewere egwu jee gọọrọ ya ọjị jee marụ ya nzu nye ya nkwụ ike ọ na-alaike nkwụ ike ọfụma ọcha anya o wee jee ọgụ ọ na-alaike nkwụ ike ọfụma ihe were ya otu anụnwa mee anya ya achekesịa Ezinwa dị funny today. Gọọrọ ya ọjị ngwu na-eri ife nwoke anụ nwoke ngwu na-eri oke ọkpa ọ na-eri mkpi ọ na-eri ebunu ịghọta ụmụ ihe anụwa ị kwesịrị ije gburu ngwu anụ nwanyị like nnekwu ma ọ bụ nne ewu. So ị chọọ igburu ngwu anụ nwoke ka ị ga-egburu ya anụ nwoke ada oke ọkpa ma ọ bụ mkpi onye na-eme ha biko unu na-ewe n'iwe ọlụ ya kpọrọ m ọ sị na ọ chọrọ inyechi ya ife and ọ nwoke ka ọ bụ ọ na-ajọ mmanya ya eyuzo oke ọkpa ka ọ nnekwu ọkụkọ ka ife ọ ya asị nwoke chi inyechi ya nri kele anụ ọ ya eji ọwụ oke ọkpa ka ọwụ nnekwu that is ọwụ kọk ka ọwụ hen ka ihe o kwesịrị ka anụ o kwesịrị use nwoke kwesịrị onye enyechi ya nri owolu oke ọkpa anụ nwoke oke ọkpa ma ọ bụ mkpi ma ọ bụ ebunu. Ọ bụrụ na nwaanyị ọchị imerụchi ife o ya yuzu nnekwu ma ọ bụ nne ewu cock imelda thank you ịghọta. So onye awa ọjọ the person jọrọ m interrupt our video. So what was I saying? So a na-egburu ngwu anụ nwoke a na-egburu ya anụ nwoke then o nwere ọka a na-akpọ otinku ego ọnụ ma ọ bụ uriom o nwere ka ife ga-esi wee dị like o nwere ka ihe esi wee gbaa afa ngwu nọ na abụọ nọ asị gị bịa makwere ya otinku ma ọ bụ gị bịa makwere ya uriom ịghọta ihe na-ekwu. Because there's a long question. I'll go through the comments and then to see if I can see the question. So
o nwere ka yesu eje gbaa afa ngwu dị na be nna gị ma ọ bụ ikwu nne gị asị gị bịa makwere ya otinku. Otinku bụ oke ọkụkọ mana ọkpabela akpa. Oke ọkụkọ mana ọkpabela akpa. Eke ọkụ na-akpabela akpa. Nyawo otinku ma ọ bụ uriom. Now the reason ngwu ya ejiwe request such thing ọ na-adịwa in rare cases. Mana the reason o ji request for such thing bụ no nwelu. Onwe nna biko if on na biko anọ m na live video o una emezini ha na. Ọ bụ na o request such thing ya mana o nwelu ọlụ ọ chọrọ ịlụ, o nwere ọgụ dị na o nwere kesi dị na ọ na-ediri treat n'isi gị. Nya mere o ji wee sị gị bịa makwere ya otinku. Ịghọta ma ọ bụ otinku and uriom the two. Ịma na otinku bụ otinku a na-eji ewere ebupụ ibu ọjọọ. Like anyị eke ọgbọ n'uke otinku na-eso na ife na ingredient eji eme ya. Ịghọta eji wele akpọ n'ime mmụọ to sanitize, to cleanse, to take away negativities. Ịghọta that is otinku. So and the otinku ada egbu ya egbu na mmụọ just ebe ya makwere ya igodocha ya makwere ya. So ọ bụ na ngwu sị gị bịa makwere ya otinku, even like oluagwu for example, oluagwu ife ji emekwala ife ewe otinku. Iru ebe a godocha ya dokasị ya ego fe ebe a wee bijuo afa nakwa ya data nsi eji welu. Ọ bụrụ ife ine ka m ekwucha na social media maka mmadụ niile abụcha ha dibịa and also maka ndị ọmụta ọka ọgbakarịsịa. So ngwu sị gị bịa makwere ya otinku ma na o nwere ọgụ ma ọ bụ ọlụ ọ chọrọ ịlụ n'isi gị and it is about fight. O nwere ọgụ ọ chọrọ igboro gị, either ọgụ ndị amoosu ma ọ bụ ọgụ na o nwere ma ọgwụ ọ chọrọ imebi n'isi gị. Ọ sị gị bịa makwere ya otinku ma ọ bụ na o nwere somebody na-eme gị ife na-achụghị ọchụchụ ọ na-edere retaliate. Ọ sị gị bịa makwere ya otinku. Ya makwere ya nwanne ịdọgụ ọgụ ya ihe gbara ya bụ jee kụwasịa and ọ ya akụwasị o jewe ịfụ na efe ya na ọ kwadocha iji ụdịka ọgụ a after ka ya masịrị ya otinku. Efe ya ọ ya ejide ọnike ya anike very sharp. Ịmara ụdịka anike anụ ndị kọt na-eyuzu ọ ya eji ya then ọ ya eji mma ntanta mma mana o gbuo ya otu anụnwa ife emebisia then ọ ya anyazie egbe efe ya isi kodo giant tall man, giant ọkwụlụ otu anụnwa ọkwụlụ ọka ọngwụ. Ifla anọ dịka description anyị nyere gị kịta ma anọ ngwụ and ifla anọ in this kind of preparation ma na-agha adị. I remember the day somebody bịara ebe anụnwa n'okwu ogwu ebe a bịa kpa aghara. Ma ndị ụka agha hapụ len fa na-agala onwe fa na ndị onye ụka megidara n'ife ọ sịgo mmụọ dịnya mmụọ alụsịsị ya ịma na obido bụ. So oge ofu onye ụka nwanne chie bugidoro ya mana onye chie gburu n'ụwa na ndụ ya eto ogologo. Chie chọrọ igbu ya egbu wee kparịa kpata na okwu ogwuru dị na bịa mụnye okwu ogwu ọkụ just a part of the building there. Mụnye ọkụ wee mekọrịcha. That day that time mere abịara m ebe on eke day like this ka m bịa mekwa mmụọ normal otu m si ya vi eke wee bịa na-afụ ife mere. The first thing megodoro na mụ tigodoro mkpu a ntigodoro self we got the first aid. The first first aid ịkpọnigodo mmụọ ka mmụọ chirigodo ụtarị kunia. Then after that bịa mesịa one or two things as dibịa mbụkwan. Wee mesịa wele ofu otinku wee jekwuru ngwu wee jegwa ya okwu wee kpọnie ya kpacha ya okwu makwere ya dị otinku dị among other things mmegasịrị.
mekọrịcha oruo 4 days after ka emekọsịrị ihe niile fakunie jekwukwa the person bịa medate mgbakwa ya ọkụ ihe a mgbarụ gị wuru ewu in fact na December anụnwa ndị mmadụ na-anatazi ụlọ Christmas and New Year ka nnọ wee mara na that thing menụ na ndị nọchi obodo oyibo ọnụrụ maka ndị nọ Lagos ya nnaasị onye egbezi gbalụfa maka o doro m anya na Ezinwa Anaedo ekwula much about it mana ndị anụnwa ya fanụ chachara otu detail ihe menụ mụnwa na-amaghọdụ sef merụ the person bịara mmadụ 10 afọ abịazi na-akọlụ m asị m ọgụ a na-ekwugasị ihe a na-ekwu onye si na mmụọ anọ mmụọ agbagharị gị obele fim just obele ịmarakwa na mmụọ nọ ịghọta. So what was I saying? Otinku ọ bụrụ na ọ na-adịkwa mma like ịbụrụ somebody ka m nye na obele expo just small expo mmenye ọnụ ịbụrụ somebody like Amosu na-enyekarị gị nsogbu ma ọ na mmadụ na-achụkarị gị ọchịchị ma ọ na ịnọ in such environment that na people na-agwọkarị gị ọgwụ ịghọta ọgwụ to bring you down ịghọta. O wee bụrụ na be nna gị maọbụ n'ikwu nne gị na o nwere ngwu n'ọdị a ngwu mgbe ihe ị ga-emelụ m unu kwesịrị ịkwụ m ụgwọ na ihe a na-ekwu mgbe ihe ị ga-emelụ m gote ọjị gote nkwụ ike gote uriom gote otinku gote ihe ndị a jebe na ya bụ ngwu iruo dị a were ọjị ahụ wee gba ya okwu gba ya ihe iji mara wee bịa gba ya onye ebe ikwucha ọ bụrụ na onye na-enye dị ngwu nri anọghị ya awana dị ọjị jos ikwucha iworu dị ọjị dewere ya n'ukwu ya ebe ahụ tọsara ya n'ukwu ya dị awana ya maka ọ bụla gị na-enye ya nri ịghọta. Denụ imerụ nkwụ ọkụ ịwụọrị ya iwere uriom ahụ pechasịa ya alụ gị ịmakwere ya n'ukwu ya ebe ahụ iwere otinku ahụ pechasịa ya alụ gị kwa nye ya n'isi gị ịmakwere ya n'ukwu ya ebe ahụ ịgba ya okwu si ya na ihe dị otu anụ a na-emenụ na ịchọ ka ọ kwụsị. Amosu nwanne enye nsogbu ịchọ ka ọ kwụsị. Ọgwụ ọjọọ mmadụ na-agwọrụ gị na ịchọghọzi ya onye ọgwacha gwara isi ebulu original back to sender ka m na-agwa gị ha wit ngwu ihe ngwu ya apịa mmadụ wee ihe ngwu data Amosu ahụ ihe ngwu ya emie ngwu ma giant ya nọ ịmara otu amamifugo nwoke in the physical life nwoke wu giant kpaldimkpa toro ezigbo ogologo giant mọzụ ya na-apụ ọkụ gụọ na onwe gị ịdụ shọt ịnọ na n'otu anụ ọbịa ọ na-enegha ya nọ n'otu a sịghị isi na ọgịnị ka ihe ị na-ekwu otu aka esi wee jekwu data Amosu a ọnwụde ya otu anụnwa nke ahụ o ji eme ihe na gbakwa ya o mee ife ọ ya eme ọ gwọsazie Amosu anọ na-ebe. So emechaa na ihe ndị a o nwere ka ikwekwuo ya nkwa isi na njem ịbịa na ọ bụrụ na efu ife ya na ihe abịabịa Kenya nwere ka ikwe ya nkwa ọkụkọ maọbụ mkpi maọbụ ebunu ịghọta ikwe ya nkwa ịgawala onwe gị nwanne ịsọmiti go the case gazie were ndụ gị mere ife ọ ya anọrọ gị dị ọgụ 100% certified ihe a mgbara gị ọ bụrụkwa nke emechaa isi ka ije gbaa n'afa ka ịma ma ọ gara aga taa aha akọ dịka aka akọ ịsọmiti go case provided that na aka gị dị ọcha maka o ya eji ogu na ọfọ wee je o ji ogu na ọfọ wee alụ ọrụ aka gị dịrị anọ ọcha nwanne ihe ọ ya apịa ahụ mpịali and o jewe okuru mmụọ ndị ọzọ na-akpakwa ike ka ya maka ọdụka ọdụ gbasa ọdụka ọdụ best of the same feather flock together o wee ka o jewe okuru udo onye mpịawa azụ okuru kwuo wee ka okuru akpụ ọma bụrụ otigbu akpụ ọkala ete wee ivu na ijite ete nke ọbụla
okonutere ma o nwere ka o ji ọkpọrọ ndị ọrụ agwụ that department of agwụ na-apịawa azụ o nwere ka ọkpọrọfa ndị ọya akpọ ka nkụ tinyekwuola onwe ya ejewe ya ọdụka ebe ejere ọdụka ebe a na-anọ World War o jee mee mmadụ ife niile ezigo m na ochi ụka onye ka m ji egwu ọnụ listen ya ka m ji adị ekwu ị bụrụ somebody na-eme ọdịnala emesi ya ike ife ị na-emedo oge anya you will really be running after dibias gbaa afa nenere m ife chekiere m ife you will really o nwere ana ife mere na you already know what to do about it ọ bụrụ nke ijekwu dibia onye ka m ji ada ya ka o ji ada ewe m iwe every time mmadụ a na-agbagharị gbara m afa nenere m ife cheki ife a na-agwa na ịmara ihe ị na-eme bụrụkwuo mmadụ ji mmụọ wee hiri isi ịmara ihe ị na-eme n'ọdịnala certain things mere ana like this ịmarụgo mmụọ ya agbakwuru ịmarụgo ife iyi eme ịmarụgo ife iyi eji wee kwuo okwu ibu nweta ata ejekwuo dibịa ka ọ gbara afa na-erughị ife aka onwere ka ijekwukwuo dibịa sef ka ọ gbara afa na-erughị ife ọ gbaikwuo n'onunu gbaa isi n'ọfịa gba in the name of na na-agbara afa gbaikwuo confusion na unnecessary expenses n'isi ọ na-adị mma mmadụ nya onwe ihe mmadụ ịdịgodo wee standa nya kwurugodo ọfụma n'ọdịnala ọ na-eme ọ bụla nke every time ị na-agbagharị dibịa gbaa afa dibịa na n'ife dibịa cheki ife welu mmụọ bụọnụ wee kpọrọ ife mmụọ be nna gị mmụọ ikwu nne gị welu ha wee kpọrọ ife siere gị ike otu anụnwa like owuwu udo na akịta nwafọ uru udo na ọbụla ife do anya na ndụ ya wee bịa ebe a ụbọchị taata abụ eke mmụọ ya wee bịa nnọọ ogodo sụsọ ọjị ka o ji wee bịa nnọọ wee kwụrụ n'iru owu ebe anụ wee gwa owu si ya na-ekwe ife dị otu a na-eme biko na ọka onye aka mmụọ na onwe ya mụbụ Akajiọfọ dị mmụọ ma mmụọ ma mmadụ certified ewe m narị ya nyawa ọjị a wee nọrọ ebe anụ wee tidoro ya ọfọ nwanne ihe ahụ na-eme na ndụ onye ahụ mmụọ ga-enebe ya anya anyị abagodo ikpe ọnya ka m ji ekwu ị na-eje na mmụọ jide ogu na ọfọ aka gị kwụba aka gị ọtọ ịghọta maka na mmụọ ya ekpe ikpe anụ ife okwu ya bịara ibutere n'ilu mmụọ ijikwa ogu na ọfọ kelee ogu kelee ọfọ kelee oge iji wee gaa ọfọ kelee ogu iji wee bute ọfọ agba m n'ife ogu tiwuru ka ọfọ na-eri ọfọ na-ejiri ogu dalụ mmiri ịghọta ihe m na-ekwu kwụba aka gị ọtọ aka ịkwụ ala n'aka ọtọ wee bute such case na mmụọ ga-enebe ya anya mmụọ ga-enebe ya anya and ị ya afọ ife karịa adị na ijekwu si ịfụrụ most of the ọlụ na ọgwụ elu na-ejekwu dibịa ejegwa ọlụ ọnụ dọ na anụ ụkwụ na be nna gị ụfọdụ n'ime ọnụ ya azọdo mmụọ na be nna ụkwụ ijewe na be dibịa na mba jesi dibịa ha gwa ọrụ nke ya gwa ọrụ ọgwụ ndị amoosu ọka anyị ga na-arụ ọgwụ ọrụ nke anụ ọka anyị na-arụ ọgwụ ọrụ oke ite ogbu iri gị ọgwọ nke agwọ ị na-agwọkasị nwanne those rubbish ị na-ejegasị eme ofu mbụ ọjị iji wee je na mmụọ a na be nna gị jee gọọ ga-alụlụ gị data ọlụ ahụ times 100 kewa eziokwu ka m na-agba gị ife ahụ m Akajiọfọ mmụọ and I'm telling you things that I dey see. O ndị ụfọdụ ya ha bịa ebe anyị testimony like this isi a na-agbari m asị m it appears na mmụọ a nọ n'obi ya na m amachaghọ ya the length and the breadth of the size of the mmụọ amachaghọ m nọ ndị na-abịa ihu dị mmụọ na-afụtazi ọ bụrụkwa na mmụọ amaghọ mana o nwere dịka testimony mmadụ ya abịa ebe anyị like this isi agbari ya ma asị m ogwuru udo na ọka ede yes cause ihe ọ na-emeziri ụmụ di ya na ndị mụrụ nwa dị na ndị dị amọdasi from this village kpatara m ji agwa ọnụ nwanne eji na mmụọ ikwu nne gị egwu mmụọ ikwu nne gị
the major number one thing na-ebute ndị mmadụ confusion n'ọdịnala omenala Igbo kịta bụ too much of gbafa na n'ife cheke ife. I will keep saying this until tomorrow. If this alpha of a 10, this my ideology basala alpha. A lot of me case, my problem with a lot of dibia, a lot of people, even mandana blood dibia self. But I will keep saying it. When ihe na-agbanye ndị mmadụ isi n'ọfịa na n'onu ife the major thing na-etinye ndị mmadụ na problem bụ gịnị ife agbatara n'afa. And ụmụ ihe oke ịgba afa anụ agosi na onye ọha amaghọ ntọala, onye ọhụ ejighọ ntọala wee biri. O mezi onye ọ na-agba eri aimlessly dibịa ọ na ọfụlụ ofeso ya gbaala m afa na n'ife cheke ife ọ pụta echi ọfụkwa anọda dibịa chabakwara ya anya ọ gbasokwa ya gbakwara m afa fe cheke ife na n'ife a na-agba ya confusion na unnecessary expenses n'isi chọrọ ya mụ ife ị na-achọ magic. Another thing bụkwa the patient while dealing with mmụọ. Ọ bụrụ case niile ibutere mmụọ ka ya ibutela anụ ozugbo efu instant result. Agba m na na-ekpe ikpe na mmụọ ibute the case ekpe ego dị ikpe ekpegidola anụ ikpe kpezula ana wee tinye ọfọ na mmụọ wee sị yes na onye anụ abute case ya na aka ya dị ọcha. Ọ mgbe ahụ ka ngwu a na-agwa ọnụ kịta ya wee okunuzie ọgụ ya ikpe ahụ ekpere wee wụ na ikpe amaghọ ngị nwa nya ya abụzi ike ya o ya eji wee pụọ ọgụ kpata na ojeela ana dị ọgụ a na-asị ya come back aka nya ọsịcha ọda anụ o jewego bụ na o jewego maka na-ekpecha n'ikpe kpezuo. Ịghọta ihe na-ekwe a na-ekpe ikpe na mmụọ a na-ekpe ikpe na mmụọ. You have to be patient. You have to be patient. So man I'm okay na alone. No. Man I'm okay na alone. I have to stop here. Inweta ozi a biko nye aka welu gbasara. Pinye aka na share button. Share the message ka ndị ọzọ nweta ya. Ekuzienara m na ife tata. Ife a nkụziri ime ya ọ balụ gị. Cheta onye nyere gị the knowledge. Knowledge. Ingratitude is one of the major things people wanna suffer. Ezinwa Anaedo and I come for a total restoration of ọdịnala omenala Igbo. One love. Ka njem eru ndị mmadụ mmụọ na wende nation. Daalụ.